ịfụnanya. Nke ịnọ bụ gịnị? African Renaissance. O nwere ife a na-akpọ African Renaissance. Nke ikpeazụ n'ime ya bụ ihe a na-akpọ humanity. Abụm mmadụ, ọdịdị mmadụ. Ife ndị a bụ mkpụrụ okwu anyị ga-eji wee tụgharị uche na nkụzi a na-akụzi kịta. Ọ dị mma. Nna aga ije a mma na-asụ Igbo na-asụ Igbo. Ama na ọtụtụ ndị nọ ebe a bụ ndị oyibo. Oke, ndị Igbo nọ ebe a, oke, ụnụ na-anụ oyibo. Ọ dị mma. O nwere ụfọdụ ife m ga-achọ ikwu mana m ama nwee ike ịkọwa ya n'Igbo. Ụnụ ga-arapụ m oluo n'ebe ahụ asụọ m ya n'oyibo. Ọkwa dị mma. O nweghị ike nkwugidere ma amaghị okwu mgbe eji kọwa ya n'Igbo asụọ ya n'oyibo. Ọ dị mma. Dodemenụ. Gịnị bụ conflict? Anyị niile bụ ndị Igbo. Mụnwa ka eme Igbo, mụnwa bụ ụfọdụ n'ime ụlọ na-ebe eme Igbo, mana ọ nwere ụfọdụ ife ga-abụ nkwado ikwu ịfụ na ama supie n'Igbo. Onye ka m si ruo n'ebe ahụ na-arapụ. Ọ dị mma. Ọ gịnị bụ conflict? Maka na ọ bụ conflict ya atala iji ekwu maka udo na ịfụnanya. Conflict wee kwuo onwe ya dịka masị ya n'oyibo a human reality, growth and development. Okay, ọ dị mma. Anyị niile bụ mmadụ. Ọ bụrụ na ịchọ ịghọta ife bụ conflict, efu ya na ọ bụ ihe oyibo kpọrọ a human reality. Ya ofu ihe anyị na-ezute dịka anyị si bụrụ mmadụ. Agamnihu mmadụ, growth and development, ebe ọ na-agbado ụkwụ ụgbọ na-enwe nghọtafe, ụdị nghọtafe anyị nwere fọk. Anyị wee nwee ike ikwugharị wee sị ọ dị mma, ewee nkọwamie ya ọfụma na ife ikwula abụghọ na anyị bụ ndị oyibo, kama na ọ bụ na anyị niile ọtụtụ n'ime anyị na-anụ oyibo, ifu na-enwe conflict. Ewee chọọ ka hazizie conflict ahụ wee hazie ya ọfụma, ifu na-enwere akpọ growth and development. Ọtụtụ agamnihu enwere n'ụwa taata bụ na-enwelụ conflict, anyị wee sị